bada ibe melegede igbe huwewo ngome ezondi negwu anyị jele Ọnịcha omelikolobịa nwa bada omelikolobịa nwa bada omelikolobịa nwa bada ezondi negwu na-abịa ike anagwogwo ndibe ibe melegede igbe huwewo ngome ediwini negwu anyị jele Ọnịcha omelikolobịa nwa ogbo omelikolobịa nwa ogbo omelikolobịa nwa ogbolu edini nekwe na-abịa ike ediwini bịa bụrụ igbo enyi ya ọmọganidi emedi n'ama ọmọganidi emedi n'ama ọmọganidi emedi n'ama eso ndị nekwe na-abịa ike omelikolobịa nwa bada omelikolobịa nwa bada omelikolobịa nwa bada eso ndị nekwe na-abịa ike ọnụ ọmụ kali bịanụ abada eso ndị nwa bada badaze nwarụ gabi oke abada onye nwere mmadụ onye nwere ibe abada eso ndị nwa bada zọrọ kakwo abada abadaze nwanne nke nwere ime ọfụma gbogbo Sunday enenu abadaze nwanne nke m kenere m igwe Zimbabwe niile a na-egwu achala ọnọdụ a na-egwu achala ọnọdụ aba sigwagwu nwaganye na aba igwe Zimbabwe odogwu ojigbo ọgwụ nwanne m onye ọrụ gabi oke bụ abadaze nwanne nke m kenene aba ya igwe Zimbabwe na-arụ gabi ya igwe mmemme nwa mwenu Peter Okwute nwa onwe ga-echeli Peter Okwute ya nwa m Peter Okwute igwe mmemme ya igwe mmemme na Cameroon abanye amala enyi mmemme aba ya nu ebele mma ka mmanwụ bịanị ya nwa m anyị buga nwa Emeka odogwu anyị nwanne Cameroon atụ gị ebuga isi agụ ezi agụ nwa Emeka anyị buga abịa gana anyị nwanne m onye ọrụ ga-abịa oke bụ ya tụrụ odogwu odogwu nọ na Cameroon acha bịa chukwu dị onye ọrụ ga-abịa oke bụ odogwu chụdị obere nwa odogwu chụdị agụ na Cameroon agụlo na anyị ya na-adị na mma ọnwa ọrụ ga-abịa oke bụ nwe menike ya nna m ndị nwe menike ọnwa agụlo nọ odogwu na-anụ na Cameroon aiwana kena Chief Ostadele mwa Emeke Papa Alagbo anyị nọ ọrụ ga-abịa oke bụ omezi anyị ya na-adị na mma onye nwere obi aka onye nwere iwe omezi ọrụ ga-abịa oke bụ mmanwụ ị na-adịrị onwe na-anụ omezi na dia kwa nwanya agwa die omeze nworu gabi okebo
na-abụ mmanwụ na-arụ anyị nọ oyi meze ji nwaba na ajagụ ọbaja nna m na-arụ anwụ na ojije mọgọ bụ anwụ na eze ji nwaba na ọgwụmọbọja yatolesi mmanụ bụ akụba ọnọrọbụrụ nwanne m onye ọrụ gabi oke bụ etolesi ya egidi nwanne anyị na adị na mma nwanne chụdị agụ injinia gbata chụdị agụ onye uhu a na-ekwela ọdụ na-enwe ene prezident ipi nweke a na-ekwe prezident bi nwanne m bụ onye ọrụ gabi oke bụ nne m enu ka m bịanie ka nkene na ada dị ọrọ mma ada nnekwu n'owu abụ ọgwụ ugogbu ada ya ugo nne m nọ n'Abuja ugo m ada m nwere dọla ọbụla gị ada m nwanne ya na-ekwube eze okwu ugo nne m ada melibe nye lọrọ niile ugogbu ada enu ebe enu osi lọrọ nwarụ gabi oke osi na oyi adawo bebinie adamu gbọgọ magwo mo osi na oyi osi lọrọ nnamenu adanegwu adamu sumu kemeli nnekwu oge agwọ n'ọgbọwa ọdọ nwa guleri nne m ọdọ nwa igbo ezuru nna ọdọ aguleri enyi gwọ nwa enu ebele ọgbọwo agụkarịa ka mụ na ya na-adị na mma ka ọ bịa a na-egwu achara ka ọ bịa n'ihe ọzọ ogbuebiwelasi onye ọrụ gabi oke bụ Okechiwu ogbuebiwelasi ọnwanihe egebi nwanne m obi na-aba ga-ebu nwangwọ nwanne m na-egabie onye ọrụ gabi oke bụ Amaechi meje nwanne m ọgwụ ụlọ oti ma nwarụ gabi oke bụ Amaechi ego mmiri a na-agụrụ agụ oti ma gbata onye chebọpụ niile gedizi nọ nwa m nwane jemba gbata n'ugedo onye nkirika ya nwa m nwa bụ nne onye nkirika nwarụ gabi oke bụ onye nkirika mmanwụ nwa bụ nne m nne m nwa bụ nne onye nkirika Reverend Father Obiechi na Baba Judu nwanne m Nwachukwu telili mmanụ Judu Obiechi na ya nwachiteli mmanụ n'ọrụ gabi oke bụ fada nwanne m na-enu Obiechi na enyi gwọ nwa na-abụ ọgwụ niile obi Dr. Chris Obiechi na enyi gwọ nwa abụ enyi amala enyi nwaọrụ gabi oke bụ baba inu ndiri enu emela Obiechi na-ebu nnekwu mmanwụ abụ enyi amala enyi eze dị na be gị ya ndị mụ na ba na-eti bụ ndị egwu mmanụ
nwa lọ nwa m odi gba nwa ma na ja ya enwe ike nwa lọ nwa m odi gba ike m onye gidi mana nu mmiri mmiri nwanna nu nwanna lụọ mmiri nwarụ gabi oke bụ ọ na-alụ ugwu enwe m nwa ọbalị m ji aka merụ ụgbọgwara m ji kedu ni maka m bụ nwa fada igwe gwana bụ nwa fada igwe gwana bụ nwa fada igwe emega nyagba oli obo oti gwa nwa m oyoko mụ na ehu oyoko m ina oyoko kenekwe n'onye amụma ka nkene na ibigito ikeji bunya meri nweja nwa m onye ruo ụka ọ bụrụ anya n'ihe onye bụrụ bikito keneli nye ọmụma eme ebele oji mmiri azọ ya ọga nwa igwe ya mmeje na Lagos ka mgbe ego mmiri onye ọrụ ga-abịa oke bụ ego mmiri Chifu Uchenna Nwobia bụ ego mmiri ọga ọ na-ele moto ego mmiri enwere moto ndị ebuli ego mmiri onye ọrụ ga-abịa oke bụ ego mmiri enu obele odogwu ego mmiri ị na-aga mmanụ ka nnani odogwu abụ nwelote nwa na bọgwu abụ nwa m ogene nwa m udo karịsịa abụ nwa m ogene nwa m Ogechukwu udoka nwa ogene udo karịsịa abụ nwa akwa bụrụ nwa ogene nwa m udo ọbụra dibịa anyị na ya na-adị na mma na-eme ọgwụ n'ụtọ onye bụ ọgwụ dibịa ọbụra nne m ma naanị egbe ikorobịa osingo enu si dị ọnụ makwa na ọmụma waipa omena ọmụma ndị studio mekweni ọmụma n'ihe studio master mekweni ọmụma waipa nwanne m wenu ebere mma na agụgali aka na ka nnaba Ikeju mama na ka nnuobe m Adamu jugo nwa m ada nnekwu wenu ebele nwa m wenu agụwo enwe m judube nwa m odogwu nwa ya ọkọ agụ nwa m enenu agụwo enwe m ji na ozo nwa m ji na ozo nie enwe m ji bi ike enu ebele nne m enu mama ema na ka nnu ebe m nwa ya ọkọ enu ebele nnekwu nwanne m fada papa nwonye oke barista papa egwu ọnwụ chemba papa ị
ina papa wozu ala nwa moyo ko papa ti le bi mu yenu ebele ganamie wenu ebele gana wo igwe igwe gana wo igwe Egbe na ma elubamuo igba namuo wa banna auna wotu wa bobu auna wani ara ahuri kanani auna wani ara ahuri kanaba Egbe ataka o Ewa mi bataka kanatawa